Igbo bụ Igbo, ekele m ụnụ Lolo Nneka Chimezie na-ekwe anyị na-ewetara ụnụ ọnọdụ Igbo. Ịma na ndị be anyị ekwu m na ihe alụọlọ agha nke rugidere anyị erugido, lobie ya to some extent. Agha na-alụzi ụgba nke ime ụlọ. Ndị iro etinyego ọgba aghara n'ime anyị. Anyị nwajizi aka ya alụrụ ha the civil war. Ama na asị na Govt ukwu na ọnwụ na ya agbada etu aka ndị Igbo dị na ha adịghị passionate about themselves. Na giri ego ka ha giri alụrụ ha that Biafran war and they would have won. Ịma na Govt sị na agha ha ga-eru 2 weeks. Ọnwụ na ihe ha na-eme ugbu a na ha mere ya mgbe ahụ, they would have succeeded or they might not have succeeded, whichever way. So all that plan ka ha na-eme execute now. Eburu ego a na-expend n'ala Igbo kemgbe 2015 Buhari kwa take over till date. Ụdị ego ahụ eburu gaa obodo oyibo emegide na ya ebe a. Ọwọkụrụ ya ka m ji na-ekpupụrụ Nnamdi Kanu na DOS and his structure ukpu. That structure was solid, at least for now. Nke mmadụ ji bụrụ mmadụ anything ka hapụ, but for now nke anyị na-ahụ n'anya. Ya ka m ji wee na-eweta ozi a n'ebe Dr. Ngozi Orabueze na Simon Ekpa na members ha nọ. Echuekwala m ihe ahụ ugbu a na maka na asị na ebe nwatakịrị na-ebe akwa na-atụ aka na nne ya gara n'ebe ahụ, nne ya nọ n'ebe ahụ. Ndị Igbo geenụ m ntị ọfụma. Unu chọọ ka lasting peace anyị nwere ugbu a ka na-alast, onye Igbo ọbụla lite tinye ọnụ jụba Ngozi Orabueze ka ọ kọwasịala anyị ihe ọ na-eme ọfụma. Maka ka mmetụ ihe ha na-ekwe analyze, ka mmetụtụ ya analyze ote m ji ghọta ya sụsụ mmadụ pụtụzie m tru. Ngozi Orabueze nọkọta sị ha na ha enwene Biafran government, prime minister sị ha nọ in exile. Now amadị m otu gọọmenti nọ in exile si gbasa anyị nwa nọ na Nigeria Southeast region according to Nigerian map. On here has Southeast region. So amadị m otu somebody form a government in exile. Amam the connection ha na the Southeast nwere. Then ha na-adọta anyị Biafra. Ihe mere anyị pop ji wee win the sympathy of ndị Igbo maka na onye sịkwa na onye ọbụla 90% of ndị Igbo anyị chọrọ ịpụ na Nigeria wụda ndị ezoghị ezo. Half of our politicians chọrọ. Some of our politicians na-ekwu okwu ha na-ala azụ ndị na-enwe any business with ala Igbo. Enwe ndị na-enwe ụmụnna anyị na-enwe any business with ala Igbo. Ndị ahụ ụmụ ha efugo. Investment ha niile nọ dị ha mana ụmụ ha ga-alọta, ha enwekwana ha ụmụ ebe a, mma ha nwụọ na mpa ha enweghị any stake. So ha mechaa politics ha megbuo ha akwụra nke akụrụ akpa alakwa ụmụ ha. So ndị nke ahụ enwede any stake ya. Mara dịka Benjamin Kalu, adịdị m sure na that man nwere any interest n'ala Igbo. Ewetụka na ala Igbo wụrụ a platform to contest election. Adịdị m sure na that man nwere any interest n'ala Igbo here. So enwere ndị be anyị na-enweghị interest. Ala Igbo wụkwara ha ihe eji agbazu ahịa. M na-ele activities Ngozi Orabueze na Simon Ekpa ya na-adị m ka ha eji ya agbazu ahịa because amadị m otu ị ga-esi asị inwene gọọmenti na exile raise army gịla Nigerian gọọmenti na-ala agha. Amadị m ihe gọọmenti na another gọọmenti ji na-ala agha. That's one. Okay, unu na-ala agha. Fine. Agha unu na-alụ na social media ka anyị na-anụ na unu agbagbuola ebe a. Then na-akwụ ahụ na m ọtụtụ oge gị kwuo sị ọgba men Liberation Army nọ n'ime ọhịa. Now ya bịa na-awọrị m n'ọtụtụ oge this Nigerian government military pụtagoro mewe ndị be gị nọ attack your citizen. Anyị ahụbeghị ni challenge. Ekwela m ihe mbụ ka m kwukwa ya again. Several places ndị amị nwere onslaught. And that onslaught will because of your broadcast. They would always respond to your broadcast because a na-eme agbagbuo ha, unu claim more responsibility. Nke mere ndị Igbo ji na-erelate omume unu to unu relationship because unu nọ n'obodo oyibo kwuo ihe. Village anọziri gbagbu ha were more tank mere that village attack, which is wrong. Ihe ahụ genocide ka ọwụ. And then abịazie gbawazie ha egbe as onye nwere army. Your army kwesịrị ịpụtasị bịa defendezie ndị bụ unu ndị your citizens a na-agba egbe, which anyị anaghị ahụ ya. Ya wee wụrụ na nke a wụ scam to the highest order. Na ọ na-ahụgo Nnamdi Kanu ebuild go IPOB from nothing to something.
nwewezi ihu ndị Igbo a na-eso ya ihe bụ interest wee ego aha a na-atụkọtasị na ụnụ mana ndị mmadụ nwee passion dị fanatically about something they will bring money. Otherwise the natural thing to do when we join kwa maka ihe na-eme hip hop onye like ihe na-eme ya join like what time no na participate. I'm not a member but I participating because I like yala join agaghị m ga mepe another government or another ihe yiri hip hop sokwa na m na-eme freedom fighting agbaga m nwe m eziokwu. Anybody outside hip hop no katakwa ga hiwe otu ọzọ si na ya wee freedom fighter then na-agbazi hip hop ọkpọkwa na ọ wee freedom fighter ya na hip hop a na-arụkọ then onye ha na-pledge loyalty to wo Maazị Nnamdi Kanu onye isi ndị hip hop nọ na nga automatically now he cannot run the affairs of hip hop from prison yard or possible. Onye ọbụla ma that ị na-agba gọọmenti gị ya na-agba ọkpa aka akpara gị. The next thing to do another person will take over the affairs of this organization because it can run aka your enemy na-enye order automatically that the leadership of that otu not n'aka your enemy ahụ because ihe Nigerian government need ime wuchi hụ n'ụkụta ha bụrụ ayon si ya na ọnwụ na ogide tiga yon n'ọkụ si ya ngwa na ihe ewe announcement ọ ga-emeta ọ ga-eme ha ada ya na-amụ ọ ga-ekwuru ha ihe ahụ taa ha chiri kwu ọha were nido si ya wepụta mgbadikie na ọnwụ na okwu dị ihe dị ụta so they practically run this organization from the cell. So for lawyers na-achị Nnamdi Kanu ma ndị otu a na ndị ọda Biafra na like ndị Rising Sun na ndị David na ndị otu ndị ọzọ na-asị na ha na-elegazi Nnamdi Kanu anya na as their leader while he's in prison then na-achụzi DOS ya nụ otu ya ahụ leadership otu ya ahụ ọ dị suspicious. Ha hụrụ Nnamdi Kanu as a leader gaa ị na ha na-arụkọ mgbe Nnamdi Kanu gabere prison ahụrụ m ha na mmekọ na otu ha si ekwu ya now. So mgbe ha na-eplejizi ya loyalty ụmụ aka kparazi ya ndị aka kpa ya n'ụwụ aka gọọmenti ya ya na-alụ ma Ngozi Orabueze na-eme ya wee prison Nnamdi Kanu ti then na-enye utterances na blackmail hip hop. So now what the ihe ha na-eme otu ha na-agbakwa isi onwe ha na ahụ Nnamdi Kanu anything ha mere ewe jide hip hop and that is why m ji na-ekwu enwede onye m na-eme attack enwede m na-asị nke ọ na-eme adịghị mma mana nke onye na-eme ya zaa aha ya kwuru ofu ebe ma o nweghị identify I may identify as in Kone, like our President Igbo Assembly. I na kwada asụsụ omenala Igbo. I na kwada ime United Nations Mother Tongue Day. Akwụm n'ọkpa nke m nọ n'akụkụ na-ehi aja. Ana o taha ka ekwesị na ehi. Then Dr. Ngozi Orabueze dịka m si na-ekwu na mbụ. Nke ị na-eme aghọtadị m ya. Mana I think na unu kiri in the population of population ndị Igbo Nnamdi Kanu na DOS ya galvanize go na ọnọbịazie na-agba ọkpa gọọmenti ahụ dọwara ego na-achị sọbisi aka destroy hip hop enwezi ike ịbịa negotiation nwezi ike isi through you na-agba ọkpa. Otherwise how can somebody Nnamdi Kanu say the loyal to na-ewere ya na-arị otu ndị mmadụ hụhala Nnamdi Kanu ebe ọbụla ha hụrụ etiri Nnamdi Kanu akpọ Nnamdi Kanu ha believe na onye niile ewu otu ha asomunu. So Nnamdi Kanu kwuo osu no more sit at home unu abịa kwuo osu sit at home and then gị ikwe na the struggle. So already the war have already started in our backyard. Then gị were ndị army isi ndị liberation army tige n'ime ọhịa ha nọkọta ha buru egbe pụta kwuo okwu enwe ebe ha na-okwuchi okwu Nigerian army eburu amọ tank gadị aga nwụ the village ọ ga-apụtazie you will be nowhere to be found. So I will feel na ọnwụ na mmadụ ndụ oledo onye n'ugwuru onye ọcha 200 and something million or billion then rechi onye ahụ stadium na-emeghị ha exist. Ọnwụ na mmadụ ndụ nwere ike igwu mmadụ wayo na rest stadium. Dr. Ngozi Orabueze this your Biafran government in exile wo 419 yiri that 419 that man who grew with stadium. You know, brainwash and the mother, they actually believe on you when the government. In your you just now walk parallel to hip hop. Any day actually went here on me. Ya one or daughter ya. I am when I let in a parade and say in Donald Trump when you letter and I go on me. If the letter congratulate, I had the letter respond to it as simple as that. And when any promise, and when you hear about Biafra, mana, Ndan brainwash celebrate to agree. I pop on our own and do cook, and double and any hack and dip. My pop on go, Ilani, when a government to wipe up a happen on, no, I pop on here, Christian genocide. Put out the hand I get Jahana, they are no. Manos was a water you wish on your blood if touch an the letter. Na ihe na-emezi wo ana-achịzi hip-hop no the DOS ma no ha we iwepụ no DOS ogba na we control hip-hop agasa wee na-agụ Igbo
ka anyị mụrụ anya n'ọkwa Igbo ka anyị wụ n'ọnwa afọ Igbo gwu rere stadium na-emeghị exist na mmadụ ego ewe na-akpa anyị ahụ na high level of ụmụ ihe a na-apị apị ụmụaka anyị pịrị now ebe o si ewute m owu ndị ọzọ na-aga gwute ndị ọcha lọta Ngozi Orabueze na Simon Ekpa na Nkiri o ndị be anyị ka ha ji ebuba ka anyị mụrụ na anya gbakọ wepụ aka enwe na-efechapụ ya aka mmadụ Dr. Ngozi Orabueze bịa kọwara anyị ihe o mean be anyị Biafran government in exile anụ ọhịa na-akpagbu citizen ya anyị nọ under the leadership of Nigeria ihe ọbụla Nigeria kwuru anyị may abide they don't do anything and yet ha claim na ha awụ Biafran gịnị one in exile ihe awụ the biggest scam of the century or ha chi convince anyị they should do something better nke a dị too cheap onye ọbụla na-buy into this bullshit any drug operation. They won't.